Nsụka. O nwere inu ozite, ọ sị na na ada amara onye ohi akwa ọsọ, ada amara onye ohi ọkwa ọsọ. Enu inu a, onye ohi ọkwa ọkwa ọsọ. Ee, ihe izizi onye ohi na-agba ọsọ ada ejekpa nri n'ehihie. Ozu ori onye obu onye oji, onye ọbụla na-eme ihe ga-ezu ihe ọ na-eme. Onye ọbụla na-eme ihe ga-ezu ihe ọ na-eme. Ọ bụrụ na ị chọrọ ịgba akwụkwọ na isikwa n'isi o aka esigbu nri tata aka ezi nnu na-agwazi m ada amaala onye ohi ọkwa ọsọ. Tata. Ewu na ya agba akwụkwọ ịmara Uchenna si awụda ahụ ezite inu a, ọ sị na nkịta riri nri na nke erighọ nri adị egwukọ egwu. Nkịta lijuru afọ na nke bụ ọnụ adị egwukọ egwu. Ee, na onye tara ọjị na onye tara ose na okwu ha ada adakọzi. Ọ na mụ na anyị ele jee ebe onye anyị ji ebi elu obunye anyị ọjị, ghee ya ose na efere wee bunye anyị. Afọ ya bụ Chibueze. O nwere inu o zitere anyị ebe ọ sị na ikuku ụgụrụ adịghị ama na chi efugo. Ikuku ụgụrụ adịghị ama na chi efugo. Ịma na oge ụgụrụ inu a, ọ sị na abachanye karịa ji n'ite ọgwụ ọ ghọrọ awị. Abachanye karịa ji n'ite ọgwụ ọ ghọrọ awaị. Nna anyị nụ nke a. Anụkwa m ya. Ọgwụ sị na ada amazi onye na-achụ ibi ya. Mmadụ na-abanye na-achụ m, na-achụ anyị, na-agba ụlọ okirikiri, onye onye bata fanyị ka anyị na onye amazi ma mụ na-achụgo ma ọ gị na-achụ m. Abachikarị ji n'ite ọgwụ ọ ghọrọ awị, anyị amazi ma ọgwụ ka a na-eri ha ma ọ bụ ji awaị. Ee, ya bụ kwere nke a na-eme ya. Ọ bụrụ na ị chọrọ isi ofe egusi, ụfọdụ ga-eje n'ebe ọ sị na ọ bụ onye gbu ihe niile mala ebe isi edi. Onye mgbuli ihe niile mala ebe isi edi. Ee, igbucha nne ya si na n'ebe isi edi. Oh. Ebe isi edi na ọdụrụ ya dị ebe enyi. Okay. Onye oke etiti ọ nwere inu ozite, ọ sị na ewere aja chụfuo dike, ewerekwanụ mbụrụ chere ya ọ ma echigha azụ. Ewere aja chụfuo dike, dike, ewere okpiri chelie o ma echigha azụ. Hei, inu a nwe ka ọ dị. Ewere aja chụfuo dike, ewere okpiri chelie o ma echigha azụ. Ka nkọwa ya lụ ya o mee nata, maka ọ nata nke ọ nata nke ọ ya eme ya ka njọ na ọ nata n'iwe karịa nke ọ mere n'uwe chụpụ ya. Ịghọta gị inu a nke a wụ n'ọsọ enu ya. Abịazịa ihe ọ pụtara bụ na ọ bụrụ ihe ọ bụrụ ihe niile ka a na-emecha n'ofu mme. O nwere ụdị mkpa ya ya hụ ihe egbu ịma na ihe egbochara ya tata, igbocharịkwu ya echi, mbọsị eke ime nke ndị na ya osisi na-abụ ka eji aga n'ogwe maka ọsụ ọgha. Oh. Osisi na-abụ ka eji aga n'ogwe maka ọsụ ọgha. Ee, enwe ihe bụ ọsụ ọgha. Ogwe bụ osisi eji agafe mmiri n'oge gboo. Ihe agafe n'ogwe ahụ oge ahụ, ị na-agafe na ijide osisi na-agba n'aka wee na-aga n'elu ogwe dị n'elu mmiri, na-ete tee aka nri ịsụa, tee aka ekpe ịsụkwa. Ịsụa. Ịwere iwe